Ndewo, aha m bụ Ube Oyibo. Kedụkwanụ ka unu mere? Eji m n'aka n'ụbọchị taa na-ewetara unu obi ụtọ. Ngwa, o nwere otu ihe mmadụ jụrụ m taa. Ọbịa sị m, Ube Oyibo, gịnị ka I love you pụtara n'asụsụ Igbo? I love you, gịnị ka ọ pụtara n'asụsụ Igbo? Someone came today and asked me, Ube Oyibo, what does I love you mean in Igbo language? Azakwara m ya o, mana abịa m sị ka m gbabata ebe a bịa zakwa unu ya. I love you, gịnị ka ọ pụtara? Abịa n'asụsụ Igbo, I love you pụtara ahụrụ m gị n'anya, ahụrụ m gị n'anya, ahụrụ m gị n'anya. Ị nụla ya? Ị chọkwa n'isi I love you too. If you want to say I love you too, n'asụsụ Igbo, esi gịnị? Ahụkwara m gị n'anya. Ahụkwara m gị n'anya. Ị nụla nke a? Ngwa, lotakwa. Ọ bụrụ na ihe onyonyo m na-eme gị obi ụtọ, jee pinyere m aka ebe a na-acha mmemme edere subscribe. Epinyego? Ngwa, pinyekwa aka na mgbịrịgba dị n'akụkụ ya. Mgbịrịgba nwa ga-eme ka ị soro na ndị mbụ ga-afụ onyonyo m mgbe ọbụla ọ pụtara. Emeela ya? Daalụ sọ. Lotakwa na Ube Oyibo hụrụ gị n'anya.